Are you ready? Ị dị njikere? Are you ready? Ị dị njikere? Yes, I'm ready. Adị m njikere. Yes, I'm ready. Adị m njikere. Who would you like to speak to? Kedu onye ga-achọ ka gị na ya kwuo? Who would you like to speak to? Kedu onye ga-achọ ka gị na ya kwuo? I'd like to speak to Mr. Okonkwo, please. Biko, aga m achọ ka mụ na Maazị Okonkwo kwuo. I'd like to speak to Mr. Okonkwo, please. Biko, aga m achọ ka mụ na Maazị Okonkwo kwuo. When will he be back? Olee mgbe ọ ga-abata? When will he be back? Olee mgbe ọ ga-abata? He'll be back in 20 minutes. Ọ ga-abata na nkeji 20. He'll be back in 20 minutes. Ọ ga-abata na nkeji 20. What time does it start? Olee mgbe ọ na-ebido? What time does it start? Olee mgbe ọ na-ebido? 8:45. Elekere asatọ na nkeji 45. 8:45. Elekere asatọ na nkeji 45. How much is it? Ego ole? How much is it? Ego ole? $5 only. Naanị $5. $5 only. Naanị $5. What will the weather be like tomorrow? Kedu otu ihu igwe ga-adị echi? What will the weather be like tomorrow? Kedu otu ihu igwe ga-adị echi? It's supposed to rain tomorrow. Mmiri kwesịrị izo echi. It's supposed to rain tomorrow. Mmiri kwesịrị izo echi. Anything else? Enwere ihe ọzọ? Anything else? Enwere ihe ọzọ? Nothing else. Enweghị ihe ọzọ? Nothing else. Enweghị ihe ọzọ. Are they the same? Ha bụ ofu ihe? Are they the same? Ha bụ ofu ihe? Yes, they are the same. Ha bụ ofu ihe. Yes, they are the same. Ha bụ ofu ihe. Are you afraid? Ụjọ na-atụ gị? Are you afraid? Ụjọ ọ na-atụ gị? No, I'm not afraid. Mba, ụjọ anaghị atụ m. No, I'm not afraid. Mba, ụjọ anaghị atụ m. Are you American? Ị bụ onye America? Are you American? Ị bụ onye America? No, I'm Nigerian. Mba, abụ m onye Nigeria. No, I'm Nigerian. Mba, abụ m onye Nigeria. Are you allergic to anything? Enwere ihe ahụ gị na-asọ? Are you allergic to anything? Enwere ihe ahụ gị na-asọ? Yes, I'm allergic to seafood. Ahụ m na-asọ nri egbutere na mmiri. Yes, I'm allergic to seafood.
ahụ m na-asọ nri egbutere na mmiri. Are you hungry? Agụrụ ọ na-agụ gị? Are you hungry? Agụrụ ọ na-agụ gị? Yes, I'm hungry. Agụrụ na-agụ m. Yes, I'm hungry. Agụrụ na-agụ m. Are you ready? Ị dịla njikere? Are you ready? Ị dịla njikere? No, I'm not yet ready. Mba, adịbeghị m njikere. No, I'm not yet ready. Mba, adịbeghị m njikere. Are you married? Ị lụọla di? Ị lụọla nwunye? Are you married? Ị lụọla di? Ị lụọla nwunye? No, I'm not married. Mba, alụbeghị m di. Mba, alụbeghị m nwunye. No, I'm not married. Mba, alụbeghị m di. Mba, alụbeghị m nwunye. Are you well? Ijikwa ahụ? Are you well? Ijikwa ahụ? No, I'm not too well. Mba, ejichaghị m ahụ. No, I'm not too well. Mba, ejichaghị m ahụ. Can you swim? Ị ma egwu mmiri? Can you swim? Ị ma egwu mmiri? Yes, I can swim. Ama m egwu mmiri. Yes, I can swim. Ama m egwu mmiri. Do you have a girlfriend? Ị nwere enyi nwanyị? Do you have a girlfriend? Ị nwere enyi nwanyị? No, I don't have a girlfriend. Mba, enweghị m enyi nwanyị. No, I don't have a girlfriend. Mba, enweghị m enyi nwanyị. Do you have any vacancies? Ị nwere ohere ọrụ ọ bụla? Do you have any vacancies? Ị nwere ohere ọrụ ọ bụla? Sorry, we don't have any vacancies. Ewela iwe, anyị enweghị ohere ọrụ ọ bụla. Sorry, we don't have any vacancies. Ewela iwe, anyị enweghị ohere ọrụ ọ bụla. Do you speak English? Ị na-asụ Bekee? Do you speak English? Ị na-asụ Bekee? Yes, I speak a little English. Ana m asụ ntakịrị Bekee. Yes, I speak a little English. Ana m asụ ntakịrị Bekee. Yes, I speak English a little. Ana m asụ Bekee ntakịrị. Yes, I speak English a little. Ana m asụ Bekee ntakịrị. Do you take credit cards? Unu ana kaadị eji azụ ihe n'aka? Do you take credit cards? Unu ana kaadị eji azụ ihe n'aka? Sorry, we only accept cash. Ewela iwe, naanị akwụkwọ ego ka anyị na-anabata. Sorry, we only accept cash. Ewela iwe, naanị akwụkwọ ego ka anyị na-anabata.
Do you understand? Ị na-aghọta? Do you understand? Ị na-aghọta? Yes, I understand. Ana m aghọta. Yes, I understand. Ana m aghọta. How are you? Kedu ka ị mere? How are you? Kedu ka ị mere? I'm fine, and you? Adị m mma, gịkwanụ? I'm fine, and you? Adị m mma, gịkwanụ? How far is it? O tere aka? How far is it? O tere aka? About 300 kilometers. Ihe dịka kilomita 300. About 300 kilometers. Ihe dịka kilomita 300. How is she? Kedu ka ọ dị? How is she? Kedu ka ọ dị? She's pretty. Ọ mara mma. She's pretty. Ọ mara mma. How many children do you have? Ụmụ ole ka ị nwere? How many children do you have? Ụmụ ole ka ị nwere? I have 3 children, 2 girls and 1 boy. Enwere m ụmụ 3, nwaanyị 2 na otu nwoke. I have 3 children, 2 girls and 1 boy. Enwere m ụmụ 3, nwaanyị 2 na otu nwoke. How many languages do you speak? Asụsụ ole ka ị na-asụ? How many languages do you speak? Asụsụ ole ka ị na-asụ? I speak 2 languages. Ana m asụ asụsụ 2. I speak 2 languages. Ana m asụ asụsụ 2. How much altogether? Ihe niile ego ole? How much altogether? Ihe niile ego ole? 1,000 naira. 1,000 naira. 1,000 naira. 1,000 naira. How much are these earrings? Ego ole ka ọla ntị ndị a bụ? How much are these earrings? Ego ole ka ọla ntị ndị a bụ? 52 kobo. Kobo 52. 52 kobo. Kobo 52. How much will this cost? Ego ole ka nke a ga-eri? How much will this cost? Ego ole ka nke a ga-eri? It's 17,000 naira. Ọ puku naira 17. It's 17,000 naira. Ọ puku naira 17. How much money do you make? Ego ole ka ị na-akpata? How much money do you make? Ego ole ka ị na-akpata? 6,000 naira per hour. Puku naira 6 kwa hour. 6,000 naira per hour. Puku naira 6 kwa hour.
How does it taste? Kedu ka o si atọ? How does it taste? Kedu ka o si atọ? It's delicious. Ọ dị ụtọ. It's delicious. Ọ dị ụtọ. What do you do for work? Gịnị ka ị na-arụ? What do you do for work? Gịnị ka ị na-arụ? I'm self-employed. Ana m arụrụ onwe m. I'm self-employed. Ana m arụrụ onwe m. How much money do you have? Ego ole ka ị nwere? How much money do you have? Ego ole ka ị nwere? I don't have any money. Enweghị m ego ọbụla. I don't have any money. Enweghị m ego ọbụla. What is today's date? Kedu ihe ụbọchị taa bụ? What is today's date? Kedu ihe ụbọchị taa bụ? October 22nd. Abalị 22 n'ọnwa Ọktoba. October 22nd. Abalị 22 n'ọnwa Ọktoba. How much is it to go to Miami? Ego ole ka ọ ga-efu ịga Miami? How much is it to go to Miami? Ego ole ka ọ ga-efu ịga Miami? Just $5,000. Naanị $5,000. Just $5,000. Naanị $5,000. How old are you? Afọ ole ka ị dị? How old are you? Afọ ole ka ị dị? I'm 26 years old. Adị m afọ 26. I'm 26 years old. Adị m afọ 26. How old is he? Afọ ole ka ọ dị? How old is he? Afọ ole ka ọ dị? He's 32. Ọ dị afọ 32. He's 32. Ọ dị afọ 32. What are your priorities? Olee ihe ndị kacha mkpa na ndụ gị? What are your priorities? Olee ihe ndị kacha mkpa na ndụ gị? My happiness is my priority. Obi ụtọ m bụ ihe kacha mkpa na ndụ m. My happiness is my priority. Obi ụtọ m bụ ihe kacha mkpa na ndụ m. Is it raining? Mmiri ọ na-ezo? Is it raining? Mmiri ọ na-ezo?
Yes, it's raining. Mmiri na-ezo. Yes, it's raining. Mmiri na-ezo. What does it do for work? Kedu ihe ọ na-arụ? What does it do for work? Kedu ihe ọ na-arụ? He's an engineer. Ọ bụ onye injinia. He's an engineer. Ọ bụ onye injinia. What does this mean? Kedu ihe a pụtara? What does this mean? Kedu ihe a pụtara? Enyi means friend. Enyi pụtara friend. Enyi means friend. Enyi pụtara friend. What time is checkout? Gịnị bụ oge ndebanye ọpụpụ? What time is checkout? Gịnị bụ oge ndebanye ọpụpụ? 11:30. Elekere 11:30. 11:30. Elekere 11:30. What time is it? Gịnị na-akụ? What time is it? Gịnị na-akụ? It's 9:15. O jila nkeji 15 gafee elekere 9. It's 9:15. O jila nkeji 15 gafee elekere 9. What's your size? Gịnị bụ nha gị? What's your size? Gịnị bụ nha gị? I'm a size 8. Nha m bụ asatọ. I'm a size 8. Nha m bụ asatọ. What's your name? Gịnị bụ aha gị? What's your name? Gịnị bụ aha gị? My name is Mr. Okeke. Aha m bụ Maazị Okeke. My name is Mr. Okeke. Aha m bụ Maazị Okeke. Where's the closest restaurant? Ebee ka ụlọ oriri na ọṅụṅụ kacha nso nọ? Where's the closest restaurant? Ebee ka ụlọ oriri na ọṅụṅụ kacha nso nọ? There's a restaurant over there, but I don't think it's very good. Enwere ụlọ oriri na ọṅụṅụ n'ebe ahụ, mana echeghị m na ọ dị ezigbo mma. There's a restaurant over there, but I don't think it's very good. Enwere ụlọ oriri na ọṅụṅụ nọ ebe ahụ, mana echeghị m na ọ dị ezigbo mma. When are you leaving? Kedu mgbe ị na-apụ? When are you leaving? Kedu mgbe ị na-apụ? I'm leaving tomorrow. Ana m apụ echi.
I'm leaving tomorrow. Ana m apụ echi. When is your birthday? Kedu mgbe bụ ụbọchị ncheta ọmụmụ gị? When is your birthday? Kedu mgbe bụ ụbọchị ncheta ọmụmụ gị? My birthday is August 27th. Ụbọchị ncheta ọmụmụ m bụ abalị 27 n'ọnwa Ọgọst. My birthday is August 27th. Ụbọchị ncheta ọmụmụ m bụ abalị 27 n'ọnwa Ọgọst. Where are you from? Onye ebee ka ị bụ? Where are you from? Onye ebee ka ị bụ? I'm from Nigeria. Abụ m onye Nigeria. I'm from Nigeria. Abụ m onye Nigeria. Where would you like to go? Ebee ka ị ga-achọ ịga? Where would you like to go? Ebee ka ị ga-achọ ịga? I'd like to go home. Aga m achọ ịla ụlọ. I'd like to go home. Aga m achọ ịla ụlọ. Where would you like to go? Ebee ka ị ga-achọ ịga? Where would you like to go? Ebee ka ị ga-achọ ịga? I'd like to go shopping. Aga m achọ ịga azụ ụmụ ihe. I'd like to go shopping. Aga m achọ ịga azụ ụmụ ihe. How's the weather? Kedu ka ihu igwe dị? How's the weather? Kedu ka ihu igwe dị? It's going to be hot today. A ga-enwe okpomọkụ taa. It's going to be hot today. A ga-enwe okpomọkụ taa. How's the weather? Kedu ka ihu igwe dị? How's the weather? Kedu ka ihu igwe dị? It's very cold today. Ezigbo oyi na-atụ taa. It's very cold today. Ezigbo oyi na-atụ taa. Where does it hurt? Kedu ebe ọ na-afụ ụfụ? Where does it hurt? Kedu ebe ọ na-afụ ụfụ? It hurts here. Ọ na-afụ ụfụ ebe a. It hurts here. Ọ na-afụ ụfụ ebe a. When do you close from work? Kedu mgbe ị na-emechi ọrụ? When do you close from work? Kedu mgbe ị na-emechi ọrụ? I close work at 6. Ana m emechi ọrụ n'elekere 6. I close work at 6. Ana m emechi ọrụ n'elekere 6. How's business? Kedu ka azụmahịa si aga? How's business? Kedu ka azụmahịa si aga? Business is going well. Azụmahịa na-aga ọfụma. Business is going well. Azụmahịa na-aga
ọfụma. One way or round trip. Sọ ọgịga ka ọ bụ ọgịga na nlọta. One way or round trip. Sọ ọgịga ka ọ bụ ọgịga na nlọta. A one way. Sọ ọgịga. A one way. Sọ ọgịga. Where's an ATM? Ebee ka ATM dị? Where is an ATM? Ebee ka ATM dị? Behind the bank. N'azụ ụlọ akụ. Behind the bank. N'azụ ụlọ akụ. Where's the pharmacy? Kedu ebe a na-ere ọgwụ? Where's the pharmacy? Kedu ebe a na-ere ọgwụ? It's beside the supermarket. Ọ dị n'akụkụ nnukwu ụlọ ahịa ahụ. It's beside the supermarket. Ọ dị n'akụkụ nnukwu ụlọ ahịa ahụ. Are you busy? Enwere ihe ị na-eme? Are you busy? Enwere ihe ị na-eme? Yes, I have a lot of things to do. Enwere m ọtụtụ ihe m na-eme. Yes, I have a lot of things to do. Enwere m ọtụtụ ihe m na-eme. Is it ready? Akwadola ya. Is it ready? Akwadola ya. Yes, it's ready. Akwadola ya. Yes, it is ready. Akwadola ya. Do you understand? Ị na-aghọta? Do you understand? Ị na-aghọta? No, I don't understand. Mba, anaghị m aghọta. No, I don't understand. Mba, anaghị m aghọta. Are you busy? Enwere ihe ị na-eme? Are you busy? Enwere ihe ị na-eme? Yes, I'm very busy. I don't have time now. Enwere m ọtụtụ ihe m na-eme. Enweghị m ohere ugbu a. Yes, I'm very busy. I don't have time now. Enwere m ọtụtụ ihe m na-eme. Enweghị m ohere ugbu a. What are you doing? Gịnị ka ị na-eme? What are you doing? Gịnị ka ị na-eme? I'm cleaning my room. Ana m ehicha ọnụ ụlọ m. I'm cleaning my room. Ana m ehicha ọnụ ụlọ m. Are you okay? Ị dịkwa mma? Are you okay? Ị dịkwa mma? Yes, I'm okay. Adị m mma. Yes, I'm okay. Adị m mma. Is everything okay? Ọ dịkwa na mma? Is everything okay? Ọ dịkwa na mma? Yes, all is well. Ọ dị mma. Yes, all is well. Ọ dị mma. Are you sure everything is okay? Ị ji n'aka na ihe niile dị na mma? Are you sure everything is okay? Ị ji
n'aka na ihe niile dị na mma. No, I'm not sure. Mba, amachaghị m. No, I'm not sure. Mba, amachaghị m. What is your last name? Gịnị bụ aha ikpeazụ gị? What is your last name? Gịnị bụ aha ikpeazụ gị? My last name is Eze. Aha ikpeazụ m bụ Eze. My last name is Eze. Aha ikpeazụ m bụ Eze. Where did you see it? Olee ebe ị hụrụ ya? Where did you see it? Olee ebe ị hụrụ ya? I saw it in the car. Ahụrụ m ya n'ime ụgbọala. I saw it in the car. Ahụrụ m ya n'ime ụgbọala. Where are you going? Olee ebe ị na-aga? Where are you going? Olee ebe ị na-aga? I'm going to the hotel. Ana m aga n'ụlọ nkwari. I'm going to the hotel. Ana m aga n'ụlọ nkwari. Where is the car? Olee ebe ụgbọala ahụ nọ? Where is the car? Olee ebe ụgbọala ahụ nọ? It is in the garage. Ọ dị n'ebe a na-adọba ụgbọala. It is in the garage. Ọ dị n'ebe a na-adọba ụgbọala. What time is it? Gịnị na-akụ? What time is it? Gịnị na-akụ? The time is 3:30. Ọ kụọla elekere 3:15. The time is 3:30. Ọ kụọla elekere 3:15. The time is 3:15 a.m. O jila nkeji 15 gafere elekere 3 nke ụtụtụ. The time is 3:15 a.m. O jila nkeji 15 gafere elekere 3 nke ụtụtụ. What time is it? Gịnị na-akụ? What time is it? Gịnị na-akụ? The time is 3:50 p.m. Ọ fọla nkeji 10 ka ọ kụọ elekere 4 nke ehihie. The time is 3:50 p.m. Ọ fọla nkeji 10 ka ọ kụọ elekere 4 nke ehihie. What will you like to eat? Olee ihe ị ga-achọ iri? What will you like to eat? Olee ihe ị ga-achọ iri? I like to eat pounded yam. Aga m achọ iri ụtara ji. I like to eat pounded yam. Aga m achọ iri ụtara ji. What will you like to drink? Olee ihe ị ga-achọ ịṅụ? What will you like to drink? Olee ihe ị ga-achọ ịṅụ? I like to drink just water. Aga m achọ ịṅụ naanị mmiri. I like to drink just water. Aga m achọ ịṅụ
naanị mmiri. Who is she? Onye ka ọ bụ? Who is she? Onye ka ọ bụ? She's my sister. Ọ bụ nwanne m nwanyị. She's my sister. Ọ bụ nwanne m nwanyị. Do you know this person? Ị ma onye a? Do you know this person? Ị ma onye a? It's your sister, right? Ọ bụ nwanne gị nwanyị, ọkwa ya? It's your sister, right? Ọ bụ nwanne gị nwanyị, ọkwa ya? Whose book is this? Akwụkwọ onye bụ ihe a? Whose book is this? Akwụkwọ onye bụ ihe a? It's mine. Ọ nke m. It's mine. Ọ nke m. Whose is this? Nke onye bụ ihe a? Whose is this? Nke onye bụ ihe a? It's yours. Ọ nke gị. It's yours. Ọ nke gị. Are there earthquakes in Nigeria? A na-enwe ala ọma jijiji na Nigeria? Are there earthquakes in Nigeria? A na-enwe ala ọma jijiji na Nigeria? No, there isn't. Mba, anaghị enwe. No, there isn't. Mba, anaghị enwe. How do you feel today? Olee otu ahụ dị gị taa? How do you feel today? Olee otu ahụ dị gị taa? I'm fine. Ahụ dị m mma. I'm fine. Ahụ dị m mma. How do you feel today? Olee otu obi dị gị taa? How do you feel today? Olee otu obi dị gị taa? I feel good today. Obi dị m mma taa. I feel good today. Obi dị m mma taa. Do you know what it means? Ị ma ihe ọ pụtara? Do you know what it means? Ị ma ihe ọ pụtara? I have no idea. Enweghị m anya ya. I have no idea. Enweghị m anya ya. What's this? Gịnị bụ ihe a? What's this? Gịnị bụ ihe a? It's a credit card. Ọ bụ kaadị eji azụ ihe n'aka. It's a credit card. Ọ bụ kaadị eji azụ ihe n'aka.
What's that? Gịnị bụ ihe ahụ? What's that? Gịnị bụ ihe ahụ? It's my debit card. Ọ bụ kaadị ndọrọ ego m. It's my debit card. Ọ bụ kaadị ndọrọ ego m. Do you know where the bank is? Ị ma ebe ụlọ akụ nọ? Do you know where the bank is? Ị ma ebe ụlọ akụ nọ? I don't know where the bank is. Amaghị m ebe ụlọ akụ nọ. I don't know where the bank is. Amaghị m ebe ụlọ akụ nọ. Where is the nearest fuel station? Olee ebe a na-agbata mmanụ ụgbọala kacha nso? Where is the nearest fuel station? Olee ebe a na-agbata mmanụ ụgbọala kacha nso? It's down the road. Ọ dị na mgbada okporo ụzọ. It's down the road. Ọ dị na mgbada okporo ụzọ. Where have you been? Olee ebe ị nọ kemgbe? Where have you been? Olee ebe ị nọ kemgbe? I've been in the house since morning. Anọ m n'ime ụlọ kemgbe ụtụtụ. I've been in the house since morning. Anọ m n'ime ụlọ kemgbe ụtụtụ. Where are you from? Onye ebee ka ị bụ? Where are you from? Onye ebee ka ị bụ? I am Igbo. Abụ m onye Igbo. I am Igbo. Abụ m onye Igbo. Where are you coming from? Ebee ka ị si? Where are you coming from? Ebee ka ị si? I am coming from work. Esi m ọrụ abịa. I am coming from work. Esi m ọrụ abịa. What's your number? Gịnị bụ akara gị? What's your number? Gịnị bụ akara gị? My number is 450879. Nọmba m bụ 4508879. My number is 450879. Nọmba m bụ 4508879. What's your house address? Gịnị bụ adreesị ụlọ gị? What's your house address? Gịnị bụ adreesị ụlọ gị? My house address is 127 Pedro Street. Adreesị ebe m bi bụ nọmba 127 Pedro Street. My house address is 127 Pedro Street. Adreesị ebe m bi bụ nọmba 127 Pedro Street.
Where do you live? Olee ebe i bi? Where do you live? Olee ebe i bi? I live in London. Ebi m na London. I live in London. Ebi m na London. How long have you been there? Ogologo oge ole ka ị nọrọ ebe a? How long have you been there? Ogologo oge ole ka ị nọrọ ebe a? I've been here for 5 weeks. Anọla m ebe a izu ise. I have been here for 5 weeks. Anọla m ebe a izu ise. How did your day go? Olee otu ụbọchị gị si gaa? How did your day go? Olee otu ụbọchị gị si gaa? It went well. Ọ gara ọfụma. It went well. Ọ gara ọfụma. Can I ask you a few questions about yourself? Enwere m ike ịjụ gị ajụjụ ole na ole gbasara onwe gị? Can I ask you a few questions about yourself? Enwere m ike ịjụ gị ajụjụ ole na ole gbasara onwe gị? Yes, ask. Jụwa. Yes, ask. Jụwa. What is today's date? Gịnị bụ ụbọchị taa? What is today's date? Gịnị bụ ụbọchị taa? Today is 1st May. Taa bụ ụbọchị mbụ n'ọnwa May. Today is 1st May. Taa bụ ụbọchị mbụ n'ọnwa May. Where were you born? Olee ebe a mụrụ gị? Where were you born? Olee ebe a mụrụ gị? I was born in Texas. Amụrụ m na Texas. I was born in Texas. Amụrụ m na Texas.